You can't take me like this. So say the call that you are not ready. I don't want to go to court. I'm strong. Just stand. Let them. You can't take me like this. So say the call that you are not ready for. No, you have to stand up. I don't want to go to court. I'm strong. Nkao 1 minute in court drama season 2 ebe oluzielu na nde ya adazi atụghị ọnụ wuzi nde ogonafa. Well, one thing to notice na the guy nwe phobia for court. Onwe phobia for court. Na ima onwe even akpọ na mmadụ nwe phobia for eba plane. Go personally for me, maskene na mu nwere kind of phobia for eba plane. Go man, if on eme mu na before me travel ma aba plane ne ma kagaligido onya patana all the time no Zambia ana m agba ticket expensive because adamo agba ticket 3 months 4 months ahead of my travel because possibility na me change date here. So ana m agbawa ticket last minute, even Christmas ma how into traffic si ado na Christmas na no the way mana mma agba late buy very expensive because of phobia. So all phobia for court we from when they put up all this drama ndo wunyane lawyer ye majority people efleba wundenke na abalị ye mba na agwe kenifi na eme onwe gị fa. What are you doing to yourself? Ogwonye ka njasi na akwa ha akara aka ifugoro ndị kara aka ya agwa na ha akara aka onye nke ọwụlụ Italian Jakarta ọkwụ ụgba 360 iche na umedo ha ha na-aba ekulo this one ekulo na-eme nka ekulo gbara ọsọ na mmiri ekulo ka na-agba ọsọ o nwere ike ka kịta ekulo ya gbaruo na Katangora ekulo analigo ekulo abandonuru onya were ya mụrụ ife si be ndị nwa dibịa pụọ nwere otu mkpụrụ power do there. I'm telling you nwere a single power do na ebe ụmụazị ọgbara ọfụrụ niile a pụtara sịrị na ha na-alụ dibịa asọkwa ngụ na enweghị dibịa n'ala Igbo mana ife na agwaghị ọkwa ifuru ụmụazị ọgbara ọfụrụ niile a sịrị na ha na-alụ dibịa si ebe ha nọpụta enweghị chimgbanye si na power otu mkpụrụ enweghị look at eho okwu agwụ akwaji ndị mmadụ egwu ka ndị udo gachi bụ egbe eme aka ha bịa mmụọ ya ọkụ bukọlitere ile dị ebe a bụsịsịa. Where is the power? Ke power do there? And up till now the power has to be anything. Akwa na nwere ọgwụ we agree to plead again. Yes, ọ ka ụlọ aka ezobe isi onwe ebe ọ na alụsị niile webukọnyere odebere ahụ na ha nwere ike abandon gị nwa okpuru were aka ezobe isi onwe mara na ọzọ ha onwe at this point na onwere onye ya aza. It is also time njikwa akpọ m dedu ka hit ya ọ gara ọnụ mma na ụnụ nya ife unu mere adụrọ mma mmụọ mmiri agwụ na adụrọ mma ife unu mere ụwa alụ unu daju ụmụ okorobịa anyị na n'ihi complete na majority of them n'ihi even up till now ụfọdụ n'ime ha ka nọ na social media na-ebekwa ọgwụ niile ha debelo ewe nya asịrị na ọnwụ gburu ala ha ji nweta ala ma jiri kerifo yeme ebe ife menwulu onye isi nchụaja ụnụ how much more ngụnwa. I thank God na ụdị anywa shi na ekpelu enidi omerere anyị na my pastor before my God
Azamebe. Whether my pastor there or my pastor no here, I can always pray anywhere. I can pray inside my car. I can pray in my bed. I can pray anywhere. And that same God don't answer my pastor. That is one wonderful thing about Christianity. Our God is everywhere. Our God to control him the way he wants. Our God to control him the way he wants. But I nwere ike jezie n'aka onye enigwe kpoghepụrụ n'ezi ozi. But that does not mean that I cannot ask God even chọrọ chukwu emelu nya kama na onweziri ndị wojezi onwe ha mee ndị isi nchụaja. Na-eti more commitment into hearing from that God. So even when we go for them to intercede on our behalf, that does not mean that we don't have a one-on-one understanding and communication with this God. Or if dishe, man, enolo dia, enolo ti okwukwe niile n'aka onye ya awa agwenya apia na court nkete o mewe ka obiri gbogbo o mewe ka mtupu ọhụ ọ na-arịa. Look at the drama 1 minute. He has not been able to appear in a court even once since ejide. Ogo na aye je court o me na ahụ ado he. Gono na arịa. Ọ no nwere ife na arịa. Aya kpụ gas ife na arịa. Because ọkwa na eje n'ụlọ ọgwụ gasara without enwe ife na arịa. Gono na arịa. Ebunata ha ebe keta ahụ adịa. Ọ magharịbakwa ejarịa Italian Jakarta. Ọ karị Italian Jakarta were akwụ n'elu. Mana enu nke ọkwụnarị 360 onye ahụ wuru ka agbara fancha niile nwere ọgwụ ụmụ kirikiri ụmụazị edebere ahụ na ha gbagbutere ịbịa medibịa kịta ha ncha niile nwere onye nwere ọgwụ. I'm telling you, nwere onye n'ime ha nwere ọgwụ. Wayo wife ha na-egwu ndị mmadụ. Wayo wife ha na-egwu ndị mmadụ. Kele ebe mmụọ mmiri iwu mmụọ nyapụta bịa zọọ ọrụ. Idrokudu strong enough to even appear before the court. Before the court, Okumuho appear for 1 day. Court ulu ha ime magic or phobia ka onwere for court. Ọ na-adị ka asị na appear ha na court nke eme ọ nke aghara ime. Go. So nwere ife ọzọ, I'm very happy no ndo nya na ewu ndị na-abara ya mba. Na-akọ ya ọnụ na-abụ ife niile ha na-abịa gwa niile nọ na disgrace. Ndo nya na even lawyer self na-adụzi provoked by that action. Yeah? So this is season 2 of Mwome. Okay, for her, nke nọrọ na-aba. Nekwekwa ha ka ha nọchakwa mana Ezago. Ezago ma so many places. Nọrọ na-aba. Ijide ho onye a keta, akakpalu ho onye a keta. Ifu mba niile ahụ ọ na-aba, o disappear. Ifu ike niile ahụ ọ na-eke, o disappear. Ifu ọnụ niile ahụ o ji apụ kaikai, o were ebebe akwa. Ifu aka ahụ o ji eme ọmụ oji, o welite oji, gba egwu, ifu ume niile ahụ ada mba, o disappear overnight. Iwe mmanụ na onye ahụ chaf na-eje bukọnyo nonsense. Igagwa eje kechite otu ahụ eji wee protect onwe ha. Not for you. Ndị nwa dibịa da agba n'ihu akwụkwọ anyị mafa ụfọdụ n'ime anyị nwechara ha na ụmụnna anyị nwee ha na-agbata obi fụ na fada agba ife a na-interest ụmụazị kịta anyị ọ ka nwụkwa ndị original nwa dibịa aka na-eji 1,500 2,000 n'aka ha were agba afa 2,000 n'aka ha 500 o wee gbachasịara gị afa niile ọ ya gbara ghọtago. Mana ndị nke a afa 100 before efu mmụọ mmiri before efuda mmụọ mmiri ekwuda 100,000 consultation before iwe fụda mmụọ mmiri o gosibo no wayo ha jere ka tisem ndị pastor ọhụrụ ya wee bịa na nke ekwu consultation fee before efia wayo ekwu ụgwọ VIP wayo ekwu ori ụgwọ akwụkwọ before efia wayo ọ kama ọ ya eyiri akwa red na akwa white o je kpọọ suit ọ ka wụkwa otu ife a ka ndị mmadụ wee na-abata na nke free ka ọ ghara ịdọ ka gụnụ pastor ọhụrụ ya chaji ego before o wee mere ya anything. Nkuchakwa singo ndị tụka evangelist obuko obifa fadọkụ na-ere ha ebube monsofa ha ama members ha niile one on one mmadụ one n'ime members aka ha ma angụ ya da akọwara ha onwe. So pastor ụna ya wee mechazie ụna afụwazie ya ịkwụwazie ụgwọ wee fie kwazie ụgwọ consultation wayo onye wayo ka ọ wụ the same thing with dibia
ha monetize gay or say money making machine. So mmụọ mmiri binie eze nwanyị ekulo binie wee ka eze nwanyị ekulo nyegu extraordinary ike eji achụ ajọ mmụọ ike eji ebute ike ka ike abata n'ime ubinie ka ije court jekwuru ọnụ. There is no escape route. Echekwana n'ihi emegide ife ị na-eme ofu ụbọchị obi soro udo okwu igwe mkpume ikwucha onwe ka ị na-ekwuru ekwuchakwana m ezugo.